Anyị ekene unu ọ bụrụ unu anyị si na Chibolu abụ na ọ yebekwanụ nkwọ anyị si na agụrụ ụzọ agụrụ ọnụ n'obodo obodo ka anyị kpọọ nụ mgba ụtụtụ ataba abụ anyị si abụ tata iwe ọma ga-emekwa ndị na anyị anyị na-atụchafu ọrakwụ mmụọ ọrakwụ mmadụ chụ mmụọ chụ mmadụ anyị si na anyị aga anyị n'azụ iwe ọma ka anyị na-achọ iwe ọma ka anyị na-ayọ ọkụ igwe ka anyị ji si ka anyị ji ọkụ igwe igwe ga-adụ na ndụ anyị iwe niile anyị eme tata na ọ ga-agazi anya bụ ọkụ igwe ka anyị ji ya na-akpọku oru mmụọ ọra mmụọ nnu mmụọ ezumezu mmụọ na ndị si be nna ndị si ikwu nne anyị sikwa unu gba anyị nzute na agụ ekwe n'ụzọ agụrụ ọnụ ọ ka eme ka esi eme maka na etinye ọkụ ibe adụ ọ iwe ya ka anyị na-achọ ibe ahụ ka anyị na-ayọ ibe ahụ ka anyị na-akụ ọ ya bụ ọkụ igwe ka anyị tinyere wee sị na igwe ga-adụ na ndụ nwoke ọ ga-adụ na ndụ nwaanyị ọ ga-adụ na ndụ ọ ga-adụ na ndụ anyị kene ndị ichie anyị ekene aja anyị ekene nkene ndị ohi anyị ekene ezumezu ọra mmụọ ekenekwe m arụpụ na-abụ anyị si n'obodo anyị kpọkuo Chukwu okike eze ụmụ mmụọ oke mmụọ na-eli aja anyanwụ na-agbala ọnwa na kpakpando oke nke igwe ọka aka eze a na-ekpesi elu ọgwụ nwanne otu onye obi n'igwe ọgọdị ahụ eze ndị eze ọzọwala ọna ọzọ ụmụ onye ihe eke ma onye ihe eke amara anyị si na chi ụtụtụ tabụ abụ n'oborukwe na Chibolu abụ ga-ebu nkwụ Chibolu oye ya abụ abụ anyị wee sị na ibe anyị na-ayọ unu ukwu unu meghewe ụzọ chụba ndị ilo kenye anyị oke dị mma ndụ n'ọnya ka anyị na-ayọ ọ ndụ bụ isi akụ aka aghalụ ndụ kpaakụ onye ile elie anyị si na ile anyị rieli ndụ anyị ile anyị akwa eli akụ anyị ibe ọma ka anyị na-agọ n'ọgbọ ibe ọma ka anyị na-ayọ
anyị si na arụ adụ anyị mma, dụ ezinụlọ anyị mma, dụ ikwu na ibe anyị mma. Onye chụwa na ọya achụta, onye yọwa na ọya yọta. Ọbụna ruo oke anyị, a sị ka o luru anyị aka. Oke anyị ọbụla dị n'elu ya luo na ọ daa na ya fuo mma. Ọ bụkwa n'ụlọ ya gbaa mkpụrụ dị mma. A sị mkpụrụ dị mma ahụ ka anyị na-agụ n'ọgbọ ka unu mezuola anyị ya. A sị unu gọzie ezinụlọ anyị, ụmụnne anyị ndị nọ n'ogologo ụzọ. Anyị si onye kụwa ka ọ kụta, onye chụwa ka ọ chụta, ogbuo n'aka nri ka o gbute iwe, ma egbu n'aka ekpe ka o gbu na mmụọ. Gọzie na ụmụada anyị, ụmụ ọgbọ anyị nyenụrụ ezigbo di. Dịka anyị na-ekwu okwu ụdịdị nwere irele dị ya eso wee dozie obi. Nyenụwa ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị ka unu ji ya chọwa mma. Ezinụlọ ọbụliwe ji ya mmadụ baghị eli akọkwanara, eji egbo mkpa akọkwanara, eji enye aka akọkwanara. Asị anyị nwa nọ n'obu ezigbo nwaanyị unu ga-enye anyị. Nye anyị ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị, tụọla anyị nke mma nke mmadụ. Unu ụka nwoke, okwu na ụka nwaanyị na ọrịa achala anyị. Na onye ọbụla si n'ọgbọ anyị wụrụ anyị, anya kpọrọ ya ndị na-ejela anyị aja ije, ụkwụ tọwa n'ije. O meteghị evu na ndị si na iwe anyị na-eme nwere isi, ha ga-etinye isi ha ka a na-eme wee nwere isi. Anyị ga-anọkwa n'egbe bele ugobe nke si ibi ebele ya bụkwa n'oisi obele ka ọ na-adụ eruru ebele. Anyị na-agụkwa ọgbọ n'isi ndị anyị na-alụ ụlọ ọrụ, ọ ga-adụ ụlụwa na mma. Onye anyị kiri mmiri ya dụ ya mma na-arụ, anyị bịa na mkpọrọgwụdolo anyị elu. Onye iwe na-esili ike, iwe ga-adụgharị ya na mma. Onye nwere ọrụ ga-abịa. Onye na-alụ ọrụ alụ promoshọn, ọnya ka anyị gọrọ n'ọgbọ. Promoshọn n'ọnya ka anyị gọrọ n'ọgbọ. Ngwa jidie n'ọnya ka anyị gọrọ n'ọgbọ. Wee na-ayọzi unu ka ndị ọlụ aka obere ọlụ nnekwu ego, nnekwu ọlụ nnekwu ego. Nke ọbụla bụ nke onye na-emebi ibe dị mma. Anyị si odo n'igwu ka anyị na-ayọ unu. Anyị na-ayọzi unu iwe ọbụla bụ nse, ka iwe ọbụla bụ okwu na ụka, iwe ọbụla bụ ajọ ibe, a sị ka unu gbuola anya, ka unu kwafuola anya. Na-ayọzikwa unu na-ekwenụ na iwe gbasalụ akwamozu nna anyị na ọkwụ anyị n'iru. Anyị na-ayọzi unu ka unu weta iwe eji ya emie. Ka nna anyị nọ n'aja agụ ka edu etinye na ndị ichie n'ọnya ka anyị na-ayọ unu. Wesịrị gị onwe onye egwu ọnwa abụọ ya gbue ugbo achọ. Anyị si gị ugwu na unu tinyitekwenye ọmụrụ nwa unu ji ndụ wa na-akpọku unu. Na-akpọku amazụ agbue, okonkwo agbue, okoye agbue, nwude agbue, egwu ọnwa agbue. Anyị si ka unu niile zuo oke, unu bịakwanụ ma nzu. Si ka unu duru ndụ osoji eme aka unu bata, unu bịakwanụ tụọ nzu. Na-akpọkụ ọrụ ụmụada, ụmụ ọkpụ adaọra. Anyị si unu bịa tụọ nzu. Tata bụ abụ tata ka ọ bụla odo n'igwu. Ọ ka anyị gọrọ n'isi ndị niile anyị na-alụlọ na ndị anyị lụrụ ọrụ ọ ga-agaziliwa. Anyị si na ihe ọzọ anyị na-egwakwa unu bụ ndị ichie na tata ka Chinwendụ bụ nwa unu nwaanyị na-enye ndị ichie nri, na-enye chie nri. Wee na-akpọ ọra mmụọ, na-akpọ ezumezu mmụọ si na ngwurube agbue, si na ngwurube egwu ọnwa agbue, si na ngwurube a na je mba mmadụ ọzọ Igbo ndụ. Anyị si ka unu zuo oke na ubu, ka onye ọbụla bịarala oke nke ya, onye nyere ka onye ibie. N'ọnya ka anyị na-ayọ unu. Wee kpọkụrụ unu bụ aja n'inyi, aja n'inyi na-ese omine. Anyị si unu niile bịa ka unu bịa soro, ka unu kelee oke na bọsa amụ nwata chi ya narị ya arịa kwara. Na iwe anyị na-ayọ bụ iwe dị mma. Unu bụ ndị ikwu nne, anyị si unu bịawakwanụ na je mba mmadụ ekwula ọnụ ogbu agụ Nwokoro. Anyị si gị bịa tụọ nzu. Nwa bụ ọkụ, anyị si gị bịa tụọ nzu. Chinelo Eunice mmadụ ike, anyị si gị bịa tụọ nzu. Bebi ọcha mmadụ, anyị si gị bịa tụọ nzu. Okwu dịle mmadụ, anyị si gị bịa tụọ nzu. Unu tụọ nzu. Nwaada ọgwa egwu ọnwụ ọya, anyị si ka unu tụọ nzu. Azụka anyị ada egwu ọnwụ, anyị si ka unu tụọ nzu. Unu wụọrọ ụmụada, anyị si ka unu bịakwanụ. Onye kwuru ka o kwuo ibia. Wee sị na nke anyị ga-eme tata na ọ ga-agazi, unu ya ejide ụbọchị ka ụbọchị dị mma. Na-ayọkwa unu iwe ndụ nke anyị nwere dị n'ọdịnihu, unu mezuchela anyị iwe ọma anyị bụ n'obu. Ka ọ dụla anyị na mma na eke, ọ ga-adụla anyị na mma na oyi, ọ ga-adụla anyị na mma na agba, ọ ga-adụla anyị na mma na nkwụ. Abịa na ama Igbo n'azụ, anyị ga-eketa oke iwe ọma. Iwe ọma ga-akpọba anyị iru,
anya ya na-abịa iwe dị mma ọ yara awa ji iwe n'ebe anyị kwuru a wee sị na nzu ka anyị na-ama unu sị ka unu mafụ anyị unu ma anyị nzu anyị na-ekwe na nzu chiokwu icheokwu na-ekwe na nzu chiokwu icheokwu na-ekwe na nzu ụlọ tụwa nzu na-ezu ndị iche na-ekwe na nzu ihe ahụ bụ ike oge ya eme ka ọ dị mma na nwa ka anyị bụ na-awụ arụ n'alụ na nke anyị enwetara eme ka ọ dị mma anyị si na ọ wee doro na anyị oge n'igwu ka ọ ga-abụ na eke ọ ga-edoro anyị n'oyi ọ ga-edokwe na anyị ọ ga-edo na nkwụ ebe mma ga-akpọba anyị ihu anyị si na ihe anyị na-ayọ bụ ihe dị mma meyọ ele ka anyị si alụ anyị si na ya ekene aja na-ekwe na nzu si aja na-ekwe nzu ya na olu na igbo tụọ nzu anyị gene na-ekwe nzu tụọ ọya edo ọya edo na ọya ewu na oyi ọma ga-eme na anyị na ndụ na ọ ghara abụ n'ọnwụ akenekwa orimiri anyị si na-nzu ugbo ndị awụzụ adagbo echizi nwa agbalaka igwe ụzọ egwu na-nzu tụọ nzu na-ekwe edo odo nụrụ ihe ọma ka anyị na-ayọ nụ anyị ekene ọra mmụọ na mmadụ ezumezu mmụọ ọmụ na ya alụ taa ele ka anyị si ya alụ ịka ya na-ewone ọkụkọ nwa na-eji ya atụ aja anya abụba nne ya iwe nwa ọkụkọ ewugo n'onwe na ịba anụ meyọ n'aka ewesi biko nọ ọra mmụọ na mmadụ na-ekwe na izu anyị si ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ọdụ mma ya ekpọrọ anyị iwe ọma ya emere na-ekwe na izu anyị si odo na-adolu na anyị oyedo na anyị na-eke oyedo na anyị n'oye oyedo na anyị n'ala oyedokwe na anyị n'ọkwụ iwe dị mma ya emerela anyị anyị ihe ọma ka anyị na-ayọ anyị si aka nne anyị ya abụ mma ka ekpe anyị ya abụ mma o si na anyị ya abụ n'anya onye ahụ buju anyị o si na o ejewela anyị ji ije ụkwụtụ ya n'ije ndị si na nke anyị na-eme enwere isi a si onye ahụ ya etinye isi ebe a na-eme wee nwere isi ọgbọ ka anyị ji kwuru ọgbọ ka o ji abịa ụkwụ anyị ejetela anyị iwe ọma ebe ọbụla anyị ya azụ ụkwụ iwe ọma anyị si aka anyị iwe ọma iru anyị iwe ọma na wụcha awụcha ka anyị na-ekwu okwu unu ewefuru anyị ọjị ka anyị ji n'aka wee na-akpọkwu unu ọra mmụọ na oru mmụọ kpọkuo chimchi onye adụ n'ezi anaghị eme ya dị ijọ mmọnwụ na afọ afọ nke ngachi nlọlọchi ma agwụnye na chimeri na ọjị abịa nọ taa na ọjị n'otu ka anyị taa n'ibo na-agwa chukwu na ọdịnala na ọra mmụọ niile ka ọ lee nụ n'ọgbụ si n'ọnya bụ ọjị ụtụtụ ka anyị na-awafu onye ndị iche na-awafula ọdịnala tupu unu zukọ unu na onye ọbụla bịa kelee oke nke ihe na ọmụ n'ọnya bụ ọjị ka anyị ọjị ụtụtụ n'ọnya ka anyị wafu si na ya bụ ọjị ka anyị wara ndị enu ka anyị na-ayọ meyọ ele ka anyị si alụ wee sị na ya bụ ọjị ka anyị na-eri mmiri ndị iche si na ọjị o nnekwu kwuru eme anyị baba nyamụ baba ya ntị ịkpọ kedu ochie ngwa nọdụ n'ebe nọdụ ebe sit here dọwa kpariele ọkwa enye gị nzu ị ga na-atụ kedu ị nara atụ ya so nọdụ nwayọ anyị si na anyị kelela gwa na anyị esi anyị ike na ka a na-agbado okwu anyị bịa nọla anyị ma mụkwa iwe anyị si anyị ekele ebe afọ na ọjị